kedu iwu ji nwaanyị? Kedu ihe nwaanyị agaghị eme na omenala Igbo? Ndị oyibo si na what a man can do, a woman can do it better, mana ọ bụghị na omenala Igbo. Kedu ihe nwaanyị ga-asọ nsọ na omenala Igbo? Ọ dị mma. Omenala Igbo arọrọ nwaanyị, mana enwere ebe nwaanyị na-ejeta ebe na omenala, maka na ụmụ nwoke na ọdụ ka bịalụ ife nwaanyị n'ụwa nke anyị nọ. O ji wee bụrụ na ahụ nwoke na-eje agha n'ala Igbo na nwaanyị adịghị eje agha. Agha li obodo, agha adịghị egbu nwaanyị n'ala Igbo. Agha gburu nwaanyị mere alụ mbọsị gburu gboo. Ọnya bụbụsị ibe o ji wee bụrụ na mgbe gboo na ndị nna nna anyị ba na-anụ ọtụtụ nwaanyị, maka na ọ na-abụ eje agha otu abụ wee gbuo ndị agha egbu n'agha, di ada ụkọ. Nke ọzọ wee bụrụ na ụmụ nwaanyị ka ụmụ nwoke ụba. E nwere ebe nwaanyị na-adịrị eme na omenala, maka na anyị na-efe nwaanyị ofufe, anyị na-ejele nwaanyị ozi. Ebe ọ bụ nwaanyị na-adịrị eje edebe na omenala bụ na nwaanyị adịrị awụ ọjị nwoke ga-ata. Okay. Nwaanyị adịrị aka nzu naanị. Nwaanyị adịrị aka nzu naanị. Nwaanyị adịrị aka nzu naanị. Nwaanyị nọ na nsọ adịrị emetụ nzu aka. Nwaanyị nọ na nsọ adịrị alụ ọlụ mmụọ ọbụla. Ma nwaanyị nọ na nsọ ekwesịrị isi nri mmadụ ga-eri. Mbọsị bulu gboo ka m na-agwa gị ebe a. Ewere ka ụfọdụ fụ ya emebe argument maka mentality ndị ụka. Mbọsị bulu gboo na-abụ nwaanyị nọdụ na nsọ, ọ gbochigide onwe ya n'ime ụlọ, ajụ esie asị na anya bụ nwaanyị na o gburu ọkụkọ. Ekwuru anya otu a, onye ọbụla nọ nso ekwuru anya otu a, onye ọbụla maala ife ekwe na-akụ amalịghị ibe ekwuru n'ebe nya bụ nwaanyị nọ. Na nwaanyị nọ na nsọ adịghị aga mmiri, nwaanyị nọ na nsọ adịghị aga ọdụ afịa, nwaanyị nọ na nsọ adịghị ejedebe n'usekwu ebe a na-esi nri. Nọ nsọ a bụ ka a ga-asa abụ ya until n'osi na nsọ ya wee pụta wee jụchaa arụ ya. So o nwere so many things nwaanyị nọ na nsọ ma na-emenwu, o nwere so many things nwaanyị ma na-emenwu. Ịghọtago na omenala.